eje mọnụ ada ka ibe ya na ya bada eje mọnụ n'isi rapọnụ ya sakwu nwanne na mmadụ ka ibe ya agbọ niile ji bụrụ agbọ meje n'ọfịa ma nwere ka nwọfịa ezekwu nwanne na mmadụ ka ibe ya n'ọbịa ka eji wee nwada meje n'ime ada enwezi ada ka ibe ya n'ọbịa gbado yogoyo Ochiora nwanyị ọma na-abịa abada ka ibe ya Chukwu ji nye anyị ngozi Igbo nwere ada Igbo anyị nwere ada ada ka ibe ya ya gbado yogoyo ada yogoyo ya gbada yemanụ ada ka ibe ya gbada jeje mba ada jeje mba ya gbado yogoyo ada yogoyo gbada ka ibe ya mkpa kaija sawa ruje toje soriben saba neje neje ruje sawa ai maka ada anyị ji eje mba Dr. Mrs. Ludiokoye ezi ada ka ibe ya na-enwere ife Chukwu chọrọ iji ya wee lụọla ndị Egbuoma ka anyị jikọ aka kwado Ludiokoye gụọla ife Chukwu zili ya enwere ọtụtụ ife chi zitere ya n'Egbuoma ka ọ bịa lụọla ndị Egbuoma ndị na-agba mgba biko sụ na-agbazi na mgba onye why not me biko pack ya if not you it must be somebody enwere onye Chukwu na-etinye ọkụ n'aka nụ ka o welie meelu obodo ife enwere onye Chukwu na-enye ngozi dị iche iche ka o welie bịa lụọla obodo ọlụ Chukwu zitere Dr. Mrs. Ludiokoye ka ọ bịa meele ndị Egbuoma ife o wepụta wee gbakwaba otu ọ na-akpa ede Egbuoma Daughters Exclusive n'ọbịa bụ founder ụmụada Egbuoma
Egbuoma daughters ndị ọma, ụmụada ndị fụlụ obodo fa n'anya. Otu ụmụada Egbuoma ji anọkọrị wee kpa nkata maka ọdịmma Egbuoma be anyị nụ. N'ọbụ ya bụ founder. Ya ka nji agba ndị Egbuoma be anyị n'ife Chukwu ga-eji lụdị Okoye meriri nne. Biko ni ka anyị jikọ aka ọnụ, ka anyị jikọ aka ọnụ ka anyị kwado ezi nwada anyị. Ndị na-agba mgba gbazi na mgba na gbuoro ọnwa na ọmatinwukwanụ nke ọnwa. Egwu olugo ọnwa n'elu ụwa na ịmatinwu nke ọnwa ahụ. Gbuoro ọnwa he ị ga-etinwu nke ọnwa. Rapụrụ na ezi nwa mụrụ n'obi be ka ọ bịa lụọ ọrụ Chukwu ziteli ya. Ndị why not me? Biko pack ya nụ, because if not you, it must be somebody. Dr. Mrs. Ludi Okoye mgbe ụmụada na-akpata kafalụ n'ọgwụ a na-eche ka a ga-esi nwụta na owere anị ya wee donetiere Egbuoma ka afọ ebe a ga-alụ ya mbụ n'ọgwụ. N'obi abụọ ka o buru ụzọ odogwu nwanyị gị bụ ada ka ibe ya. Adoyogoyo gị bụ ada ka ibe ya. Osingo biko ga-esizi na ngo. Ife na-agba ndị na-achụ Dr. Mrs. Ludi Okoye bụ n'ọchụ ọkụkọ gị nwata. Ebe ije nwa ọkụkọ na ọbụ ọsọ na ọmụ gbamgba mgbere n'aka ga-eji ya nụ. Onye fụli ya lụta ife melu nwa ya n'elu ụwa nụ n'oge eme ya nụ. Rapụnụ Nwachukwu ka o bili ka ọlụlụ Chukwu ziteli ya. Onye si na ngo nụọ na-egbu olugo ọnwa n'ịmatinwukwanụ ka ọnwa. Ife na-agba ndị Egbuoma be anyị bụ na ọ bụ na anyị jikọ aka ọnụ wee kwado Dr. Mrs. Ludi Okoye ka anyị kwuo nụ na ife dị mma na ọka dị n'iru. Ọtụtụ ife ọma ga-esi n'aka ya bata o. Ọtụtụ ife dị mma ga-esi n'aka ya bata o. Igbo nwere ada Igbo anyị nwere ada mana o nwere ada ka ibe ya. Ada ka ibe ya n'ọbịa bụ adoyogoyo ya bụ ada jeje mba. Igbo nwere ada nwere ada ka ibe ya. Igbo nwere ada nwekwada ka ibe. Igbo nwere ada nwekwada ka ibe ya. Chinyere ugo n'Egbuoma niile onye ọma na ọ ga-adịlị gị mmanụ. Nwoke ọma anyị na-ekene gị n'egwunu. Ịma na nwanne ya dịnyere ori na ọ na-ejikwa ụkwụ agbawa ụzọ. Ngị si ya jebe na gị kwụ ya n'azụ. Maazị James anyị ekene gị n'egwunu maka ife na-eme n'elu ụwa anyị nọ. Ka mgbakwa gị na ọ bụrụ nwoke niile na-eme ya o. Ka mgbakwa gị na ọ bụrụ ọkwa nwoke niile ga-eme ya o. Ọ bụrụ ọkwa nwoke niile gasị nwunye ya ga mebele obodo ifenu.
Maazị James o aka anyị dị n'enu o Maazị James o n'aka m dị n'enu Maazị James asị gị jidekwa ka iji o jidekwa ka iji Maazị jidekwa ka iji o n'ala Egbuoma na ọ ga-agọzi gị maka na ife ọ bụ na nwunye gị na-eme ndị Egbuoma ma n'isu ya n'azụ Maazị James o na ndụ ga-abụ nke gị Maazị James o ọganiru bụ nke unu Maazị James anyị na-ekene gị n'egwunu ezi nwoke ma alụ nwanyị o jidekwa ka iji na ngọzi Chukwu n'oge rute gị arụ ife gị na nwunye gị na-eme n'Egbuoma Maazị James o n'oge abalị Maazị aka m dị n'elu ka nje kenezi nne gị ka nje kenezi nne m lodogwu nwanyị Ezinne Rita mgbe ezi ada nwanyị ọma achalugo nwanyị ọma metron ụmụada Egbuoma niile nu Ezinne m ụlọ chiọrọ Ezinne nwanyị ọma na ọ ga-adịle gị mma nne nwere ugwu na Egbuoma niile nu afọ mụrụ odogwu nwanyị ọma bilie Ezinne na ọ ga-adịle gị mmanụ Igbo nwere ada Igbo anyị nwere ada anyị nwere ada nwekwa ada ka ibe ya Dr. Mrs. Ludia Okorie ezi ada anyị si gị jidekwa ka iji ire na si mesa n'oge na-aba na nkịtị n'onye na-achụ gị n'ụwa ya nwa ada ebe ije gị n'ọpụọ ọsọ n'ọmụma gbangwere n'aka ga-ejikwa ya n'elu ụwa ezi ada jidekwa ka iji n'onye furu gị n'otu ife melụ nwa ya na ọ ga-eme ya Igbo nwere ada nwada ka ibe ya ndị white not me biko pak ya n'ugbo if not you it must be somebody dịka njesi onye ọbụla pak ya ka ọ bịa lụrụ Chukwu site ya n'ụwa ezi ada biko lụbọlụ chi gị Dr. Mrs. Ludia biko lụbọlụ chi gị Mege Nkechi kpakụ ihe n'anya n'azụ na ndị ilo mesie na oge zuru ike ezi ada biko jidekwa ka iji biko